obi adịrọghị mma na ị na-afụ na social media platforms. Ama na obi adịrọghị mma na ị na-afụ na Facebook, na-afụ na Instagram, na-afụ na YouTube, na-afụ na TikTok. Ngwa gee ntị ka m gwa gị. Onye Chukwu ya emere ebere ka ọ ya emere ebere. Gee ntị ka m gwa gị, eji enwe ego ya enwe ego. Ekene dịrị Chukwu na oke ọkpa adịghị ọnụ. Ndị anọzi ya n'Igbo ụmụnna dị unu nọ na-ego oke ọkpa, oke ọkpa bụ 2000. Chukwu deme na oke ọkpa ahụ na 15000. Tupu unu egozi oke ọkpa kịta, unu ya erichazi nri tupu ego oke ọkpa. Ibe na-eme ka unu malụ bụ na onye Chukwu ya emere ebere ka ọ ya emere ebere ụba si na chi. Onye enwe ego ya enwe ego, ya eji ata afụ ya ata afụ. Gekwa ntị ka m gwa gị. Gekwa ntị ka m gwa gị. Anọchizina olileanya mmadụ, anọchizina akara aka mmadụ. O nwere emere ibi ya. Ntị ọ dịkwa. Ya gazie. Thank you.